on Sunday fa kwadosi ejebe ụka maka fa na-ejezi ụka na-ekpesa ekpele na nkụ ya afa ya wee paaki ya ngwongwo edonye na moto na be nne ya nwunye ejesi ebata ọfụrụ ya ọ sị mma ihe dịsa umeanụ me na fa nwee joint account wee bido si na joint account afọ wee kwụba mortgage n'ụlọ afọ fa si na ya na-eli nri o si na ya na-eme ife niile o without calling him o ya nọlụbe nne ya sizi ebe nne ya na-eji ọlụ ọsị m nne n'obi gbawala papi ya gbawa mami ya na fabela lele maka na fa gbara na ya na-akwụbulu ndị a mortgage ọsị m na papi ya bela akwa chai nne ya na-erespect papi ya rinne ha wee ticheli ya one room nyebile ebe afọ na-ejezi ọlụ ọsị m ma ife melụnụ this girl wee ribe ego odu na joint account lisie wee send alia lawyer na ọ ga-abịa ka ọ kwụba mortgage na ọ ga-abịa ka onye bie child support Chineke nyanwa wee wepụzie okwu court wee kpọnye o wee bịa the first day ọ bịa lọsi na-agwara ya n'oge na enwere anything to say until the lawyer anọ n'ebe a wee nye another date si ya kpọta lawyer wee je wee go lawyer wee bịa wee bido ikpe ọsị m nne na lawyer bela akwa na stand no bụ the most ungrateful woman nyafugo n'ụwa na di ya draw responsible for mami na papia in any way na mortgage ọkwụọlụfa bụ out of love na ụmụnne gị ndị nwoke nọ jụ na fa ama nkwụ ọsị m nne ya chefuli nne ya nọgide kpọọ ọfa na abụọ meeting sị ha help your parents and pay for the mortgage fa sị na fa ama nkwụ ya George wee sị ya kedu ife dị iche this man na your two brothers ya wee sị George ni achọzi the marriage ni achọ ka agbasa afa na mortgage ebe fabi ni ama nkwụ na ego niile do na joint account fa na olisi gị ọsị eni aji ewekwu mortgage ha wee welie nni ịgwalụ di gị ọsọ gị nwe the money ọsị mba kedu ife ị ga-eji lie na-agwaghị di gị ọsị na ọ hapụlụ ịkwụ no mortgage jawele kedu ife ọ chọ ka ame George wee si okay for that na ego anwụ niile do na joint account ilili na ọ bụ oke nke gị ka iligoro ife anwa na o nwerezi ego ọzọ ọ ga-enye gị na ife duolia akịta bụ ime gịnị ịkwụba gị child support n'isi ụmụaka ịmụọrị ya ọsị m nne na fa akwụnwozikwe mortgage because na ife o ji wee send ndị lawyer bụ ka akwụbakwa ụgwọ ụlọ ka ya na papia na ụmụ ya bizielu di a before nya wee sị mba na o nwezili ka a ga-esi lụọ gị aka n'anya gba nkịta alụpịa gị anya nya wee jebe court ọ pụghị ịghọtago so na court kwuzili si na ya ma nkwụ the mortgage na ego afọ olisili na akaụntụ edobelu na ọ bụ na ị chọọ ka ọ kwụbalụ gị mortgage na ị ga-eweta half of the money pay your husband back then ọ chọbazalụ na accommodation akwa ifugo ọsị m nne ka ekwugidela ife akwụsie wee gbasa afa ha wee naba ekwu ego onye ga na-akwụ ya na child support ọsị m nne that 4-bedroom flat afọ na fa kwụrụzi mortgage ebe afọ bank wee bịa wee welu dị ụlọ fa wee chelu onye akwụọ child support fa were wee je chọta ụlọ oh god fa wee were je chọta 2-bedroom nyanwa mami ya na ụmụ ya na-atọ wee bili n'ife ha ji eli nni kịta na ife ha ji akwụ ụgwọ ụlọ bụ child support ya na-akwụ ya dị ụtọ n'ịma na ya ji ego so na child support ụmụ na-atọ gbalitere ọsị m nne na ọ na-ewute ewu n'ife o ji ewuteli ebu maka ụmụ ya na ego ya na-enye ka o wee nye ụmụaka nni ka o ji akwụ ụgwọ ụlọ ka o ji take care of parents ya ọsị m nne ya anọgide one day phone ya ring ọ bụrụ papia sị na ọ bụrụ ezigbo mmadụ ọ maka ife the house na the house was very big na fancha niile kala ibi together na ife o mere adọrọ mma gwabi okwu a na-ekwu mami ya nọlụ na background na-ekwu okwu si na ya gbara ajọ kedu ebe ọ chọọ ka ụmụ ya bili nkewa ọsị m nne na ife a chọrọ ịma bụ kedu ajọ ife ya mere nwaanyị a na kedu ajọ ife ya mere nwaanyị a na nwaanyị a chọrọ ịsubdue nye ka akwụgide mortgage for papia na mamia for the rest of his life na ọ dịrọ possible n'ama mmegbu onye mara ji ife ya menya denye na comment section ọnya jee na alụ nwaanyị ụmụ ya because na ọ bụ na ya kpọọ lọya na ngwa lọya na ego onye na-enyefe aka faji wele take care of mamia na papia and no na abụfalisi ego afụ na ebelivuru na ụmụ ya na-efeed well ike gwụrụ
Ọkụ follow this very story. Akpọrọ m ebe m ga-esi wee tinye biya ọnụ. Maka na ọ gwụlụ m ike, ihe o ji wee gwụ m ike bụ na ọgọ nwere ike inye aka maka na mgbe ọ nụbalụ gị na ọ batago na that family. Mana onye ọdụ ọlụ to take care of mama gị na papa gị bụ gị na ụmụnne gị. Yes. Ebe o nwere ife ị na-alụ atọ, gị na ụmụnne gị should have contributed wee na-akwụ ụgwọ that mortgage ebe mama gị na papa gị bi. Ọ bụrụ ọlụ di gị ka ọ bụ. Mana nke ịfọsụ ọgọ nwoke ka ọ kwụbalụ mama gị na papa gị ụgwọ ụlọ mortgage. Ọ bụrụ na ịma ife bụ mortgage, ghọta ife na-ekwe ihe a. Ọ dị too much. And that man self, I applaud him by ikwu for almost 3 years. Mana ịmakwa n'aka nke ọzọ. Na nne na nna ya ka ọ na-agbachili. Oh yes, ọ bụrụ na ọsọ gị ka nne gị na nna gị mụtara. It's a different case. Yes, hapụcha na a na-anụ gị anụ. Ịkata for mama gị na papa gị bụ gị ka ọ dụọla. Ifesọrọ ụmụ nwoke si kọọ maka ya ịnụ anya. Amanye ndị befe ego, amanya. Ndị na-akọghịrị ihe a na mgbe ha kaala kịta nka nwa ha mee ha abandon na be di ha. Ha pụọ jekpebele ndị mmadụ. Na since Chinyolo di na ọ na-enyekwe n'anya ọnụ. Na since Chinyolo di na ogotenụrụ rice. Na since Chi a na-akọghịrị nwaanyị anụọ di na enetezine ndị be ha maka na igoli ego. Ego one ka imelu n'isi e. Ego one ọkwa 3,000 5,000 unu na-atọgbọ with canopy dọkasịla adọka ma amarọ ebe esi bute sef. A na-akọghịrị. Mana ọ bụrụ ọsọ gị ka ọ mụtara. Fast forward to ebe anyị nọ bụ before wee kọba ego na-emelu n'isi. Ọ bụrụ ọsọ gị ka ọ mụlụ. Ị nwere ụmụnne na-abọtọlụ gị ndị nwoke. Before gị nwa na the last born, fancha niile o nwere onye chọrọ inye aka. I wee chọzi force di gị ka ọtọ na ọ na-enyelu ndị bụ n'aka. Ọ dụrụ oke. Ihe a niile bụ nnọọ enweghị uche ka ọsọrọ ya. Oh yes, maka na mbụrụ this girl. Ife m ga-eme bụ nji nwayọọ jee lee ụlọ afọ papa m na mama m bi. Wetekwe some money from it. Ha ya alụfa one bedroom apartment. Febule ebe afọ. Ama m na-eke ego mortgage afọ ụzọ na-abọ. Na ị ga-enwekweli change. In fact, ị ga-eji ewe kwụ ụgwọ 2 months and a half. Kedu ife unu ga-eji bili na house unu ama nkwụ ụgwọ ya? Anya ukwu na-egbu nwa nkịta. Oh yes, nkịta anụnwa. Ọkwa na that 2 bedroom apartment ka unu niile bizi. Maka na ifulu ego. Ịchọ ka efesebie. Nke ụmụnne gị kpatara ada efesie. Kedu ka isi che na ịdị entitled? A na-akọghịrị. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.